I went back if any in a shop where pack we are back to home. Or maybe go see business ngwongwo with oya do dị m makwa because mụ na mụ atụ gwakwa ife a dị riski ịma ụdị ihe achọrọ m ya na ndụ m ọsị gịnị ka ọ ya emekwa agụ ya agụ anyị onye ga-enyekwa n'anya aka because both of us family anyị si onwere onye machiri ike onye anyị ayọ enyemaka si oke biko onye nke nyere anya aka ka isi ebe a nataba onye ọbụla ịkpọ most of them were depending on us ị na-etinye ego back ụlọ and my mom ahụ bịabịa yiwu ya business ya agago down ọ bịabịa yiwu hypertension na diabetes so the whole thing I had no option. See, okay, now. So then waiting is not the business. Or not the thing, and the mother or any percentage here. Yeah, I did me. I witness say we go say for some of them over if I can say they go can never give a tenata. I show me and I am. So in the process, Nadim when was in so good within the when was in so good within the that was when the main issue maybe those years. So I go away now and use them on my so I can be not party, Bob and Nago, Bob and natural open chapel one. The whole thing agwụ m ike because akpọzi m ụmụazị akpagharị achọ ebe mma akpa isi onye mma akpa isi nweta ego a ga-eji wee ri nri di m nọzi na nga nwere ife ọ ya emenwu ife niile agakwasa m isi so otu a nka ife niile si wee bịa dịzi since 2022 di m nwee nsogbu wee ruo kịta so na-afịa alụ so mgbe ọbụla agụụ a na-agụ ụmụazị na-aya ahụ nọ n'ụlọ ọgwụ ndị oyi ya ọnwụ nyego aka otu aha ya enyenwu ọkịta na onwere onye mkpọrọ onwere onye na-aza m ụfọdụ sef ablọk tom dị m mkpọ onwere onye chọrọ ịza aghọta m so ife niile dọkwasịrị m mụnwa n'isi so ife na-ajụ kịta na awụ achọgbo m ịna bikos ike agwụgwọ m Disemba gara aga ahụ afọlọ m ụmụazị ama abụọ nọ admishọn na ha nwee kap ife ha nwee flem na lungs ha anyị nọ n'ụlọ ọgwụ so mụnwa na ama abụọ kọsị nwe m ụmụazị gwụọ so ha ma bụ na admission so mụnwa leta ha anya and enwerozi m oyi nọ n'obodo a because mgbe anyị graduate a lot of us plan na aya anata ma ọ bụrụ ọnọdụ my mom dị nọ mgbe ahụ gbasara ụgwọ akwụkwọ my sister mụnwa karị na-atụ mgbe ahụ due to ọnọdụ and onwere onye na-eke mgbe my dad nwụrụ my uncle sa ajụbe my dị ndụ my nwụrụ anwụ so my mom bụ ihe niile n'isi so onwere onye mma nyọta nwa ego mgbe m mesi ka nnat na so ọ dị mmiti edi m dị nwee nyerekwa m aka so ajụjụ m na-ajụ kịta na nwa achọgo m ịna bọdị m achọrọ ka nnata because ọsọ mụ na-enyere ya aka ife gbasara onye ikpe ya ma prọpati anyị nwere mgbe anyị mechiri restaurant eleti ya ka ya chọtali onye ikpe but ikpe ya na-eje slowly ọ ife mere na ọ pụtabe ajụjụ m kịta na awụ na achọgo m ịnata ike agwụgwọ m mgbe ọbụla m na-eche echiche mgbe ọbụla chiji ya na kịta na-achọ ejugo ebe chiji ya na otu a adịmarala hụ ụla akwa ka mma na-ebegide bikos ma ụgwọ ụlọ kịta na nke Disemba na Jenụwarị onye nwe ụlọ abịago ọzọ ịchụpụ m otu aka mma na-agbagharị na-akpụkọ na-achọ onye mma ya ike agwụgwọ my mom ya nwa hypertension ike agwụgwọ ya nwaanyị mmadụ tara afụfụ wee zụcha m otu aka meji wee kwụ ya ụgwọ o werekwa onye m mejọrọ n'ụwa m nke a sọsọ afụfụ ka ntagide ruo otu a so afụfụ my mom tagide ma mụnwa wee ruo otu a ka m nweta onwe m to this level certificate ọgwa eji m ya kịta wee ọlụ ana m alụ so achọgọ m ịnata bikos afụgo m na m nọrọ ebe a this year there's a high possibility na mma anwụ ebe a because nnọtụ isi a na-akpọ mkpomkpomkpom nchọ ife mmemme onwe m nchọ ife mmemme onwe m so achọghị m ịnwụ n'obodo a but di m ọsọ ọhụrụ onye ya nyere ya aka ebe ahụ ọ nọ na nga ọsọ mụ na-eje ebe a ine ya ivisit ya sometimes siri nne baa moto kọsị ebe ọ nọtara aka almost 6 hours journey with ụmụazị siri nne jekwuru ya and sometimes ya watụ mgbe o jezi nga obido yawa bikos o bido chewe echiche ọnọdụ anyị sometimes ọ yawa hypertension akpọọ m nje kwuru jọji enye ya permission ka o jee ụlọ ọgwụ ka enye ọgwụ so ya wa achọrọ ka nna bikos so mụ na-enyere ya aka but akpọzi m ụmụazị bikos megide ya na ụmụazị nwụ n'obodo a gịnị ka m na-emekwa n'onwe m ike agwụgwọ m so achọrọ m ka ị kọọ story a na your page ka m fụ n'ife ndị mmadụ ya ekwu bikos at this point agwago my mom na mụ achọghị ịnata ọ bụrụ onye anyị ayọtanwu onye ya enyere nwaanyị aka ọ bụrụ ọlon ka anyị ebite nke ọbụla adị m ready sign adịrọ m lazy mụnwa si na mgbe ozugbo my dad nwụrụ at the age of 9 years nna akọ ugbo na-eje nsi school nata nsoro my mom kwa ugbo emechi buru vegetable ja ya jele I'm not lazy ịbụ mgbe m nọ n'ọsị school na-alụ ọrụ na-eje school ọ m nyezi obodo a ada alụ ọrụ because ọ bụrụ na m na-alụ ọrụ I will not complain nọrụ nyere dị m aka na-eleta ụmụazị anya sofa na afọ ego na-eli nri na-enye ha na-akwụ ụgwọ ụlọ nchelịta ntụ di m pụta ịta adị m alụ ọrụ o nwere otu mesi nweta ọrụ ebe a ọ ife gwuru m ike ebe a so asị m my mom biko
because my mom the whole thing ike agwụgwọ ya mgbe ọbụla ọ na-agbagharị maka m mgbe ọbụla ọ na-achọ ego ya ebe ọ ya ebute ego ka o tinyere m ego kịta na achọrọ m ịkpọ ya because ma ya nwa ahụ adịghị ya nwanne m nwaanyị sị na ahụ adịghị ya na ụkwanye ya kịta na-achọrọ ịchụpụ m n'ụlọ so ya oke na ọ gbagharịwa ege nchọ ego ya etinye m so ihe na-agwawa m some people na-ayọgharị ma otu m esi nweta ego for flight ka m taba ka m jirigodo ndụ m nata so my question nwe kịta bụ ọ nnataba nhapụ di m hapụ ife ọ na-ekwusị m nọrọ chenwe ya tọ ntụpụta ọ mkpụrụ ụmụazị natawagodo nnata nchọ ife mmemme ọhụrụ ego ndị na-achọ ọhụrụ ego na-etinyere di m ka o ji na-eri nye ọ pụtazie ọ chọọ wee ya natawa ọ nchele di m ọ ntị ọ pụta betu nọ ebe a chere di m amara m otu ahụ ya si wee di m na ụmụazị even though kịta enwere ego dị ma ego nri ma ego ụnụ ma ego sef flight ọ dịghị fit ọ ndesidezie ngwa dị m na edi decision because agbogo my mom si m nataba so ọ m chọrọ idecide ngwa dị m because di m emejọbe m nwebe mgbe o mere m ihe ọjọọ so ọnọdụ anyị find na nwaanyị kịta so m decide na oke achọgo m ịnata mgbagharịwazie ngwa my mom onye ọbụla ya enye ụmụaka ọrụgodi sign of agreement onye ọbụla bụ loan ka mkpọrọ ụmụazị nataba bifo m nọ n'obodo anwụọ because nnọkwa n'obodo anwụọ ha nie mụ na n'ọbụla sọrọ ha onwere onye ya my mom ọma mbụ nwa ibu ịbịa ụgwọ anyị ji wee bute akpa ozu ụmụazị ma amara m ife ya eme ha n'obodo so wife nsụ ka njọ biko Ụmụ Igbo unu anụgonu nke kasị njọ bụ ụmụaka unu na-anyụ n'afọ na nwaanyị a na ọ bụrụzi dịsa agụụ bụ nsogbu ya na ma o bu mmiri o ma anaghị alala ụla o ma ọ ya ụmụaka na-aya dute afọ ya ezigbo nne ọ sị m na ọ karịa mma na ya nabara ya nọ n'onwe ife nyafụrụ ka ya lụba ịghọtago kama ya na-akpata ego ya na-ese ndịlidie mgbe di eji wee pụta na nga ka ọ nataba ọ ife edu na itinye aka n'ụmụ ngwongwo olunwa ịghọta na dee na ụmụaka o ji okwuke dị 4 years nke ọzọ dị 2 years nke kasị njọ bụ agụụ ịnarị ụmụaka biko ọ bụrụ na ị nọ Philippine andị udu mana ọ bụrụ na ọ nata Naija na ọ ga-aka ya mma karịa obodo ọ nọ Philippine nwere ife a na-eme ebe afọ nwere isi ebe afọ mana o welu setifiketi ya nata Naija ọ ga-afụlile ihe ọ ga-alụ ọ ga-eji nye nwa ụmụ ya nne ịghọta kịta be anyị kakwana mma o mgbe ụfọdụ obodo be anyị ka mma karịrị akarị kama na ndị mmadụ amụrọ obodo oyibo na-afịa obodo obodo be anyị ka mma buru ibu yes maka na anybody can survive na be anyị mana obodo oyibo ihe a ga-agbakọ na ihe a ga-ewepụ bifo nwee ihe ị ga na-alụ wee li nri nye ụmụaka ndị kakwa nkụ onye nọlụ n'ụlọ a na-agwa ya ọsị na ọ bụrụ eziokwu ọ bụrụ eziokwu gị na tabana ihe a na-agbakọ na-ewepụ buru ibu especially ịbụrụ foreign yọta ebe nna eje so biko ụmụ Igbo gbata na mkpa enyemaka gbata na ọsọ enyemaka arụmata house small etu ọbụla ọ bụgodu na ị nwere ife ị ga-ekwu nwa alụ ị ga-akpanye ịkpanye ọ bụrụ na etu o si eje ka ya netin mata house small egwe dọkwanụ n'isi akwa nwa akwa di akwa agụụ akwa ụlọ ikpọrọ ụmụaka na-aba na-akwụgharị na main road kedu onye ga-emenwu ya Chukwu mekwela anyị ebele ndị ajụrụ m ya sị ya dịghị o nwere ụmụnne ọ sị na ụmụnne dị niile na o nwere nke na-ajụzi ese fancha niile ablọk si gị onye kpọrọ chaa nọọsọsọ mami ya na papi ya nwa okpuru andị na ọkwa di na-ete ekikwe care of them mgbe ọ nọ na mpụta mana kịta ọ na-afụgo ka o si wee do ala lọdụ ka kịta achụpụ ya n'ụlọ ọ bụkwa na ọ ga-ana ego flight o ji ya na biko na ụmụ Igbo nwe ka ị ga-esinye aka mee ka mmalụ ịchọ m ga-enye gị nọmba ya ọ bụ voice note ka ị ga-emeli biko akwa nne den ihe ọzọ chọrọ ịma bụ ọnya na-aba hapụ die na batugo ma ọ bụrụ na ofe enyemaka ụzọ o si ya na ka ọnya nọlụ chelu die na-enyelu di aka dute na o nwere onye ọzọ ya na die na ebe afọ mana ọ nọlụ agụụ ya nakwara ụmụazị chai gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme anyekwazalụ m aka tụsa ozi a ka ụlọ ụtọ ọsọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ